Ndewo ndị hụrụ n'anya, nnọọ na nnọkọ anyị nke taa. Ọka bụ m, enyi gị Ebube. Taa, anyị ga-eleba anya n'otu ilu Igbo nke na-asị, aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Gee ntị ma mụta ihe. Ndị Igbo na-atụ ilu sị, aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Aka aja aja pụtara onye na-arụ ọrụ. Ọnụ mmanụ mmanụ na-egosi ihe ụtọ ma ọ bụ ihe uru. Ilu a na-akọwara anyị onye lụọ o rie. Onye na-alụ ọrụ bụ ya na-enweta ihe ụtọ. Anụ ufe na-arụ ọrụ inweta ihe oriri. Anụ ọhịa na-emekwa otu aka ahụ. Mmadụ kwesịrị ịgbasi mbọ ike ịrụ ọrụ inweta uru. Tụgharịa uche na nke a. Ọ bụrụ na ị chọọ iri nri dị ụtọ, ị ga-esi ya. Ọ bụrụkwa na ị chọọ inweta ego, ị ga-arụ ọrụ ga-enye gị ego. Ọ bụrụ na mmadụ chọọ ịmụ ihe, ọ ga-agụ akwụkwọ. Onye na-agụ akwụkwọ ya na-eme nke ọma n'ule. Ka anyị mụta na ịrụ ọrụ abụghị ntaramahụhụ, kama ọ bụ ụzọ anyị si enweta ihe oriri na ihe ọma. Onye na-arụ ọrụ na-enweta nsọpụrụ. Onye na-enyere nne na nna ya aka, a na-ahụ ya n'anya nke ọma. Ma onye na-anaghị arụ anaghị enweta ihe. Nke a mere ka m cheta ụmụnne abụọ, Uju na Uche. Nne ha rịọrọ ha ka ha nyere ya aka ikpopụ ahịhịa n'ubi ọka ha dị n'akụkụ ụlọ. N'ekwughị okwu ọbụla, Uche malitere ịrụ ọrụ ahụ. Ma Uju sịrị, nke a ga-eme ka aka m ruo unyi. Ma agaghị eme ya, kama m ga-ata ọka ma unu ghọta ya. Nne ya gwara ya,